I will go as English discriminated. Sure, can you see me? From wow. It cannot hear, and that girl cannot hear. Check and put to watch the network. Moderator, watch to you. Oyen Pompo, what is my business? There, Quapaga. Oyen Pompo. If I got big, I'm saying, Quapaga, so getting got to lay him some with it. I sang it, damn you, Chile. Keep that for dear Chile Cabago, what big gum now. Equapaga, Yadeka go on with Rego complete to landlord. I sang it, damn you. Wapakanu cookie, Branga, beg one saying up. Equapata. Yere. Oh, come sing aquapula. Equapa. But I won't say aquapa. Equapa, get about some room got the scatter body scatter all long too. If the jaw will get lama. Eh? It's one day and day to denata. Nama memoro. Asking them you, Nama look at. Pata onye badon moroye badana. Go back, Hassan, go back. Amake Begaracaduku. That's how they came when Odiki Ibalana Jike. Ibalana Bajike, Mako Boge, Ibranga Bere Makanuku. Ito Awe Mamitole, Bajike, Wana. When you're ready. Tapanumge, he will a panty black. I am Repotranga Biaberema, he will a panty black. I hit the Bianga Berema Kanuku. Tana. What I reverse it, yeah. Le front. Equapola, tie now, Emma saying, get with a beer interview. Tie Emma say, Pafugan and landlord of Yard Ibi. Abial interview, me went to Ego motor de Frugi, Vulagana Yard also. Come on, stand the red. Aquadoma bingo get with Ego Nyeg Gamma. But look front, when I which echo. Na mama ike go and when teach you faja me somehow. When which echo. Tole na bo be pant black. I am reja paragam. Branga ko yakanu. When echo. When I know your name when echo. Because I went make a gas name when echo. Tapadonga. Balanache. Balache polana. That would have fun, okay? Bishop. If I'm not again, my bag I can't. Listen, look at me here. I'm not again, my house. It go my keep it and got Bishop. Eh? Because if I name when go, Ebolana budget, Ebolana Bajike, it's a young Bishop. You will let a pant black. I am ready paragam. Bishop. Damn you, because you will a pant. Black, Imran got to eno. I hit Jabagam when he had paragam here. Oh. Kebisha watch him. Lagos State. Where you been? On your Ebonyi State. A boy. Iza. Ebeneza. Okuzo. Eben Okuzo. Mbo. Lanya. Where camera with any who of my two equally who bet Najeba ebe condemn mad. Don't come here, Gabia, and be with you stop him here. Respect you when I come that touch from you. With you who are now you free or new camera in my hunger. My hair's again. I am a patient of my home. The eyelashes, they tell you China eyelashes. It's my makeup now. Damn you, which makeup? Me make can we make a makeup? How many years now? Ehunadi. Can we make a makeup? Ehunadi is your makeup.
Before Oga will make up. Is your makeup or second? Is your makeup or sit and get him? Is your makeup? You look what you heard the no come wine that's an genaka. Look at Brent having when that is your makeup in echo. When data. A quaffala na yard, a bullet, when echo, when data, a branga nata. When data, look at it and talk. They had a talk about the what you heard. The what you heard, the party where for auto. A way for ammo. I don't have no log. Branga, there were my parent. The man straight, the way who got straight, the way who got him. The way who got him. Don't you hear the knock as well telechi film when you're ready? Fire, wherever for not any who. Bokeshanyaga. Negana nagadendo. Oh, donna chai. Mom say what fanage daughter, donna. Ndo. Landlord just. A cigarette. You're not paribum now. Namwa Paraga, not talking about. Come on, keep quiet, dear. My being gone around. You're not more time. You're not more time. Motabonia Troga. You're not more time. By now, Motabonia Hakaga. Eh? Because of no 40 years, Matamwa, I hate Jabianga when I got a Wamsum Paragaga. At the age of 40, at my time, not I'm a responsible young man. I'm a matrahana on one. Go from better from the Gibianga Bassam Paraga. As I get them you chile cabagoko. At a flag and I yard and gain echo, and I am pumpo. Epualano estate, get a bugab, I beg our corner tanganine. Epualano. La Lord out of power, say for Wally in your tongue, a gauge when you're ready. What been going round? Don't worry. I got a room. A bull reaping. Papa can't nanti. Papa can't nanti. Papa can't nanti. Thank you. Listen, in wrong guy. Like you only want your gift. Now in wrong guy, one me pono on. You will only better go. And you gift he me pono say thank you. Yeah, man for gono. On you remember to you pogono. One being I say thank you for what? And I say thank you for what? On ya oh, the matter na bag no tele na catrata hotel and wrong guy. Me. Damn you, me wongene. Me wongene. You turn a buy on a yard bohiri can get a wa wongene to it. What been going around? I get me. And you make a focus so yeah, you get out of this place. Okay, I'm focused. Umoleke emrola. Yeah, again, listen, you hear from anyone wants to English here, Makati Aquino, you know, 35 I'm working from Gra. No. Okay. Oh, one. Similar to a combination. Umoleke weprola. None. Onwebe. Umwoke kiji. Umwoke ole kiji log.
jide. Hey. Onwebe. So anyụrụ nsị na shop ya, so oche no anyụrụ ya. Ojeze kpo ya. Then oyaba ahụ. So my dad won last year. BP. From BP or stroke. So that's how he died. Akwụsịrị. Eyipụla akwa mkpe mpaghị. Eh? Akwa mpe your father, eyipụla ya. Yes, akwago m ya last year. Okay. Nwere onye bụrụ gị ọnụ? Mba. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba, mana aga m aviation school. Ị gara ebe? Aviation school. Ị gara avala? Aviation. Like aviation. Bishop, ana m ebook ndị mmadụ tickets. Ahịa m jụrụ gị wee lee school na ị gara. Ka esi m ị gara ovulation? Eleke ovulation. Ị gara ovulation. Ovulation ikwu ese gebe nka bịa gwa m. Enwere school na ovulation. Ọ ya ka a na-akpọ ovulation university. Aviation, it's called aviation. Enyi otu ire m na ga-adị ihu otu ọwụ. Don't come here ga-ebi mebe m. Like a college. Okay. Ovulation. Ovulation Secondary College School. Gịnị ka ịrụ ugbu a? Okay, enwere m shop. Gịnị ka ị Mere na-arụ akwa ugbu m. a? Enwere m shop, an mere akwa ụmụ nwanyị. Enwere m shop, an mere akwa ụmụ nwanyị. Nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike? Mba. Imele nwaanyị na nwaanyị mbụ? Mba. Ụmụ nwoke ole tarala gị? Igbo. Aha ha. Kingsley. Gịnị ka ọrụ ha? O nwere shop. Ọ na-ele Kingsley na onye? Na sa? Kingsley na onye? Na hey, keza for this guy. Toby ọrụ ha gịnị? O nwekwu shop. Gịnị Toby wee onye ebe? Onye Yoruba. Gị nọrọ onye ofe mmanụ ewere amụta ihe n'ike. Bishop, I love him yeah now. Damn you Chineke gbakwa gị ọkụ ịlọvụrụ ya gịnị mere gị gaghị alụ mmadụ? Onye eriri eri. No, the thing is, Bishop, I gị damn you Chineke agba gị ọkụ ọkpụ na-eji eme mpụtụ. Ịbịara nga bụ esoro m English, the thing is. Ịlọvụrụ ya ka eme gaghị alụ mmadụ. Ọ ga-awụ nwoke Igbo bịa na bịa ta gị na. Asị gị damn you Chineke agba gị ọkụ nwa bingo nwụrụ anwụ. Ọ ga nwoke Igbo na-abịa na bịa ịba gị n'ime hotel na ga-emewe wafu m. Bishop, nwebe plans. Onye Igbo bata na ndụ gị na otu ga atụ m obo. Bishop is a nice person actually. I see him as my dad, Yota. Afumiyaka, my dad. So he's actually a nice guy aside that. Man, only plans for marriage and he's not even trying to like push himself. I them you Chineke agbaga ọkụ wa bingo. Oh ya mere unje mere mistake alụgo onye unu na love. Hotel love onye a na nwoke dị Bishop, that guy. Asa gị kwụ shaka na this girl. Nwoke love roge na abịa na di we ade nwoke ahụ ị na love. While enwere onye love wu Toby na-anọ nga aṅụ agbo emeghe kilo shele. Ihe begin on ebe Toby nọ emeghe kilo shele. Ọ ya mere some of you pụta na unu onye dị ready na unu ga lụọ ya while unu anọ in love at the end na echi gị gbawa onye ahụ obi pụta na marriage. While enwere onye nọ grad wu onye kilo shele gịnị ya. Because Asị them you.
alụọ gị na alụ gaga Anambra na ga gbawa flat ị na-aga Lagos ị na-azụ ahịa ga-emite onye agbo nwa bingo gbawakwa mbọ na ọlụọ gị ọkwa ụtala gị gbamakwa mbọ na ọlụọ gị na gbamakwa mbọ na ọ bụrụ gị ga n'ala ha dị ala asata ya asata gbamakwa mbọ na ọlụọ gị nwa bingo ebe love ya you take him like your father. Take him like your father. I got one keep him, but I'm not talking now. I'm talking what kilo shale, kilo munko, because of Toby Abhelanga. Any day, any woman who meet is all over. Yeti Yamunike, Granot oil and Namano in a junga, Macachino can Nama where say divorce hog. I'm a where say divorce hog. One bingo round talkative, then you know by Let him know bagay na-ekwu gị na-ekwu iji gwa gị dị nwoke nọrọ na-ekwu ị ga na-asị ụka onye riri onye ma ebe kwa ibu ga-aga ma n'ụlọ Tobi onye nyere quick notice ma onwe ga motu nwa bingo ha tamaghị eji anyụ. Yes, no. Again, you let me to Bishop. Let me let you nyabo. Let me let you walk out. Baby, I'm coming. Bishop, Ikoto ya na-enweghị direction. Genotype gị? EA. Blood group gị? O positive. Ya kpọọ nọmba gị? 07034. Watch Italia, well, we should watch Italia. And then I need the weekend. Come on, subscribe for that place. So you can subscribe, watch the Kabago. Subscribe or like, I get share, or what I am. You watch Italia, get back, you just know what you have to share the game for what? Subscribe or for this place, Kabago. 07034218813.